only one young boy on a fight for Godling de Befama Oto Sigotia on a young Oto se mem de Befa Adromana and move mebu na Pasherika do Boda. One man castle, woman castle, and Ekuna. Now, eventually, we know Nande government in Nigeria, Jejide the man, we believe, we Koega, we Tunieranga. Ndiaosa, Ndine Birugu, Ndi Fulani, even governor, the governor, when they want to learn about party, Allah Kuba, Nigeria, Safabele, now, no Unifa, Nejide, had in a one, then give one no Igbo. Name of Bangole at the same time. Ginafa, Ndilo ne Wangole, give one Wangole, in a mental problem. In a very big problem. Ota case away, and Marihan one member. O Sena Bono election can name. Olofenachi Ofobodo, Funukuto Bodomano, one of the major, most powerful countries anywhere in the world. A women election, Nabefa, the man who lose the election. Osmo lose the election. Terrorists in the Hamas, the ISIS, the Al Qaeda, the Boko Haram. Ne wangole na bobati na bomba na ngole na demand at the election. Give one no bane pino. Ne mo wangole na demand the election. Give a problem. Give if na can deal na ngole because of an event. Give one sorokwa na ngole because of that same event. You have a problem. Cure it. Ota kese nene hati mado. Ota kese nene. Look at David Eba. Even na waka searo bonandilo ge wangore because of the that pasilo Israel. It's okay, ma'am. Ebiku. They know biggie. Obuna ndilo. If make it up. Ndini ne polo Jesus ase. Ndini ne hate. Like na election and ne kukita. Came another election, the man of that. Even Israel dike ba na eruju. These are covenant children of God. Hane ba ne tino phone ha hope la kenyel faka we nu ogu ndi na chi kpocha papa na ewepu onya. Israel na eruju, Israel ndi bu mu Chineke na eruju gi wana enwa anwole. Something is wrong with you. Something is wrong with you. Mani mama, mani ha ekwukita nweke like in the negege na online. Ona abaka segaro, mani ha bu the truth of Otuesiama ebo onye kwunu ife na-eme n'obi onye anwa. Ị ga-amalili aka obi ife nwutebulu ife mkpọwa obi na ide na all the tribes enwe na Nigeria n'ụwa niile obodo niile nke ụwa, even from Bible, the only tribe amara how to protect their own bụ ndị Igbo. Sọsọ ndị Igbo, sọsọ the elites nọ na Igbo bụ ndị amara how to fight and protect their own. I feel go see in the Bible now. But go me aka one time I know morning prayer that when I'm the to aka kita because I shall make work on this. But can I know what David na say? Sako kwani ane bendilo no. Say kuna kandilo ni anafa ye mo ba ngole na fa ke bi do tebe gwon because na if what tita kwa say ha nobody Israel. Ndi Igbo most of our elites agotaria. Oh yeah, but if you watch over the weekend, Umo Kolo and Torobia na Yoruba, they are not having Yoruba nation, having Yoruba nation. No, the police warn of us. Oh, now, Wapana, oh, now, Wapana, oh, now try. Ana Bapuna Tapana, Fasten also queen Niguemetan and high Yoruba nation. You had a tibu. Oh, my Robo, to everybody's greatest surprise. Hanuputabam, Jedam Hagano with me, but the name Naham Cholo Yoruba nation, Dika Nigeria, name here. Now, watch your video, yeah. Watch ya Otos we go see how manine. If the Nigerian police in army medebebo, if na Bahambili, because Basasiano. Also, so from what I click as the 40 years ago, you know, and I said, no stray bullets to there. But they did not come out to kill those people. Try Yana Nib. Just Umoklobi will put on actually nation. No, I am telling you, I got one pieces. Ozuma da less than 100 they got to whatever. What get the difference? Difference ebona ndi Yoruba mala na their elites ndi bundi onulu n'okwu ga-akwọ ụmụ ha n'azụ and ha ga-anọgụ ife mekwa na ndị a mafa na emetia mafa dị emetia. They will fight and protect their own.
Kerife bata na Fulani herdsmen na awayali n'ọfịa na-aga n'obodo na slaughter ndị mmadụ na-egbuwasị ndị mmadụ isi. Gịnị kpatara na wee luo tata na aka akpọrọ n'afa terrorist organization? Why? Because na ndị befa ma how to protect their own. Ị na-ekwasị gị rapụ na ụmụnne anyị amara our misguided brothers that we need to call them to order, no nwayọ aghọta, no our misdirected brothers. So he said federal government ga-ekwu okwu megide ha. Ife aga na-ekwu bụ na si chọọlụfa cattle route ụzọ efifa ga-esi aga. Ọ bụ na fa mebie ịkọsịa rice kọsịa akpụ ha taa ya ewe n'iwe emesịa ka nye gị compensation. If any government in the Bible is to defend them, federal government has never come out to condemn the Fulani herdsmen. Why? Because Nandi Befanine Ufanazu. Then Boko Haram, get it go away before we declare Boko Haram terrorist organization. Ha make it the law, make it the book, take it over local government. Maybe before I went up, even when I be Nandi Befane protect it away today, they still protect their own. Oh yeah, but na-ejide ndị Boko Haram ejide ha edebefa na ofu facility, then warfare na-enyefa bread na tea, bido skuzibelfa akwụkwọ 6 months ga ekpopụtafa yinyefa uniform, se ha foto wepụtara anya anyị na-ekilifa ebe ha si uniform. Ndị Boko Haram ejide ndị a na-egbu mmadụ na-egbutọsị mmadụ asị na ederadicalize gofa. Then ekpolu ụfọdụ mefa send ndị afọ obodo oyibo ka fajeje gụọ akwụkwọ ewelzo ndị ọzọ kpefa na Nigerian army si ha jee na army ka jere n'ụbazọ ha adịgo mma na ha abụrọzi na ha echegharịgo. Otu a ka esi handle fa. The same Nigerian government jide ndị IPOB ede ndị IPOB anwụ ha zam anwụ ha na sel ndị akpọgburu akpọgbu ndị nri afọ ebe ya edebe apịtị atụghị ha n'ime apịtị ha na-atụrụkọ n'ime apịtị. You dehumanize them, you mess them up, you do all manner of things to them, and then reason na ndị elites ndị Igbo a na-akụrụ ndị federal government agasa na ụnụ na try ụnụ anwa aka. Because the Igbo man does not know how to protect his own. He what of values for ndị nkefa. Ụmụnne m egechara m ihe a bishọp anyị kwuru m wee jụba onwe m ajụjụ. Achọrọ m ka ajụjụ a garụ ndị Igbo politicians otu o si wee hama on them na ndị kpọrọ onwe ha Igbo elites. Achọrọ m ịjụ unu abụdị cowards. Achọrọ m ịjụ unu Igbo politicians, traditional rulers, unu abụdị cowards or act of selfishness ka ife ndị a ji eme ụmụ Igbo, or na unu bụ egotists, megalomanians doing all these things in the act of egocentrism. Kedu ife anyị akpọ ya? Unu ka na-enwetakwa proceed oke ndị Igbo ka na-erukwu unu aka o ma ndị na-achị obodo. Mana ajụjụ m na-ajụ, our forefathers were not cowards. Ha nụrụ ọgụ, they fought heavily wee secure our lands unu nwa inherited. Mana look at so many people adigo homeless. Ọtụtụ ndị ka egbugoro. Our farms are useless. Irure epugo ya, efi atachasị ya. Look at your subjects all over the world, scattered like seeds. Nehaju na prison all over the world. Mba ụmụazị Igbo, ụmụ nwaanyị Igbo dị oke ọnụ ahịa ka ndị Mali, ndị Sudan, ndị Guinea na ndị na-achị efi na-adakpozi na-atụwasị ime. Ife a na-eme right under your nose. Unu ka jide throne unu aka na-aza His Royal Majesty, His Royal Highness. Azụ ọtụtụ afa dị iche iche, religious title, ecclesiastical title, political title, ọsọsọ ife abụ ife a na-azọ. Unu achọrọ ịma nzọtazi eke ndị unu ya achị. The sacred stool eji achị obodo adịghịzi sacred, ọ dịgo politicized. Nee ka nwatakịrị na-achị efi kwuru, anyị afụghị ya n'ọtụtụ ihe onyonyo na ha na-enye ndị traditional rulers ego ma ya ha na-anụ ofu ọnwa na abụọ maọbụ ịtọ si jee jụọ ese. He directed us go and verify. Enweboro traditional ruler pụta anụ refute other claim, not even a single person. Maka Jacob's porridge ifere adịghị ma ifere hapụ onye gbọtọ na-eme onye yi akwa. Nke m bụ nke m, nke anyị bụ nke anyị, ka anyị chekwa anụ be nna. We made it better than this condition, and we have to keep it better than we met it. Ewepụ ya, posterity will never forgive us. After my brother Paul Chibo, this is an ihe onyonyo ka ọ dị.